problem. I think they went to Ghana.
ekene m gị o. Biko menụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Afọ m Mrs. Monica Arụbe nwanyị. Eji m Enugu abịa. Money Catering Services. 2GA Umunogo Achara Layout. Ekene m unu. Afọ m na unu na ndị ọrụ unu chapụrụ achapụ unu zuru ka eme. Wena asụ njide ka unu ji nọga adị na mmanụ aha Jizọs. Biko wana ọha na eze ife mere iji nọrọ ebe a n'ụbọchị taata. N'ọga anyị nwoke ka a na-akwa. Ya akpa Ngozi. Mụ na ya nwunye eji. Na-amaka ya ka anyị kwenere ebe a. Ekene m unu. Biko gbana anyị nwa nke ka isi mara ya oge ọ dị ndụ, ọ bụ ezigbo mmadụ? Oge ọ dị ndụ, nwoke mmadụ achọghị nsogbu, ezigbo mmadụ ka ọ bụ. Ọ bụghị onye chọrọ nsogbu, onye na-enyere mmadụ aka. Ọ ga-adị gị na mma. Onye makwara Chineke. Ọ ga-adị gị na mma. Biko ka ihe na-achọ ka ọ mere ezinụlọ a tata ha na-eme mmemme a, ọ mekwara ha ma emesịa mmemme a. Ka ị na-achọ ka ọ mere ezinụlọ a na mmemme a fa na-eme taa. Na-achọ ka Chineke nyere ha onye nwe anyị bịa kasie ma gbasara ọnwụ papa ha. Onye ma ya Chineke ha si gbagwa mbọ ka ha si otu makwara Chineke. A sị na ọ bụ Chineke ga-abụ ndị nwaanyị ajadu, o wee Chineke wee hiri isi na onye Jizọs ji ihe niile. Otu a nna ha nọ, Chineke ga-abụrụ ha nna, na-echekọta ọfụma na mbata. Ihe ọbụla ha tiri aka ga-abụrụ ha ngọzi ngọzi n'aha Jizọs. Amen. Ekele m gị. Wee na-asị na ọ bụla bụ mmanya bụ nkwụ enu. Na-asị na mbọ niile unu na-agba na mmemme a na je oge esi na ya wee mere unu amara na ezinụlọ unu, ọ ga-enye unu ịfụnanya zuru oke. Ife ịbụ ife unu na-ayọ na ndụ na-akwa ya nweta, unu ga-enweta ya mụrụ mesịa mmemme a n'aha Jizọs. Ekele m gị. Ọ ga-adị gị na mma.
My
I don't laugh now direct. La one piece cake is you for. I don't know back Bali Chida. Because last time Because no man mine are so no. Or because of our in-law. It's all going to open a go Mr. Henry Onedo can do one of you have been. Imanoga, I am the open a go about his name. At least, all my person may open a go and the Lord. Nasiam at least now can do open a go and one don't want until he saw the Kurugo Fozi. I would need that one. That's at a one. Come on, call out for one. Now, what is open? And I'm buying for zero. No, dear one. Okay, and I'm buying for one. Sorry. Yes. President Kenya Obu nothing present when they presented the family. And I'm a Pumaka Honorable if the Monedo, power by God. Power by God, I'm not saying no. Because it can't get a move can end the mother. Can't you waste can the wounded mother Macanolo? What can I say? Can I put the ego boss? Oh, no. Ego boss is a bomb mother. Oh, I have a lay. It's a playboy. As a bomb mother. Okay. Okay, put the ego boss. All right. Thank you. God bless you. Hi, can I answer Webia? Don't want to answer Webia. I'm from poor by God. I'm one of here present. They present the family of the neighbor. I can't even walk in dust. Let me put them on board. So now, I know when I say I'm going to remind on them of my answer, I have to which man and count a mother of one. Why can't you not? I can arrange I can approve the Esbogani Ogana, the family of Onedo, Afro Moto, Esbog, Domana, Boya, Ogata. I can live from a Ginamantes. Ginamantes. Only by some Bruno Plago, Ginamantes. They will do my mother. I wouldn't have to tell the Bruno farm. The book of John chapter 16 verse 22. Job will say, "Oh, but I am a jen, able among the Jagana and Awas. Only any Yaba, who is in the art also. Mona Gigeso, who's that is Managara? Oh, Mona, I will even I am a of one or what they can you broken for. Brother, you were getting Chadra, Mamma Chachabo, Mamma Chama, Boya Rangorana, needed you out. Ah, she did you out. Chayari Mama will remember her. Hello, smart over no Medicine House, what I'm doing, more for the night, Mary Gaga, no day, Nana Cozy, Nana Cozy. In our Massachusetts, which you must say, no, Bona. Now my class, don't be a Piatohana. That's book of John chapter 3 verse 1. When you are Jesus, no one the hell do baby. Baby, I don't know. If I know you are there, I like it. God bless you, I like Jesus, career. But when you want to get in a war, you have been in child. Or then you do the career, CHIBUEZE. So, I'm going to like it. But never, oh, yeah, I like it. The credit rich like it.
ga-abịakwa Jizọs na-agbọsọ n'akwụkwọ John chapter 12 verse 47 ọ sị na ya bịa ka esi na ya onwe ya kpee ụwa ikpe verse 48 ọ sị mana ka a ga-esi wee megide Chineke mere ka mmadụ obi ebe a ya mere ka a na-akọ akụkọ ndụ ka a na-ekwu maka ọnwụ ka a na-ekwu nekwa ọnwụ ma ọ nekwa ndụ brọda onye ọbụla na-adịghị ụgwọ ọnwụ haleluya ebe ọbụla enyedo ndụ dị na n'ime ụlọ ọnwụ na-akụ aka nka dọọ ya every night ọkawọrụ Jehova Shomba ọwọ́sẹ̀ ìkúdó ìkórè àwọn ọdún ọkawọrụ ọsùn ọmọ ìkúdó bọ̀sùn ìkúdó ní àtúntò ọdún ẹ̀ gbàdà mẹ́gẹ́ni gbàdà àmàtìyà ala niile ya atọ oke ọbụla mara n'ọnya azụ ọ na-enye azụ ọ chọrọ ịgari azụ ala adọgbara onwe ya poitelo ego to adịghị ego ọtọ na ya ma bụ na onye awa bitere ahịa ahụ arụ ọtụtụ agbakọrọ onye ahụ ọ ka mere nwa n'onwe o nwere ya sị nje na ụgwọ ụlọ mụ sọpụ ili onwe bara ụlọ ahụ mụ yọgide ya buru ebe ahụ ebe ọ na-o ji ọsọ gbapụta dọkịta ịkpata ngwụgwụ nyere ụmụazị ime riri ụmụazị na-abụ ka anyị mere ụmụazị ebere okpo nwoke ahụ nọ ịmara sisi maghachiri okịta na dispa na-enyebeghị nwa naira ya ụparụbara o ji aga na mmiri mmegbu ya ha hara ebara mmemme mmata atọ ka onye nwe ụlọ tia na ekpere agakara na ịna dispa ka onye akwara inwe ọkpọ ọchụ na pastọ anaghị ya egorite ọsọmafọ ya nta disemba dị otu ka ya na-ahụ mana o nwezi ihe Chineke mere etu ọnwa ọgọrọ agụgọrọ ya maha onye mbụ ma onye ga-achọta ya ya nọrọ n'ụlọ ma onye maka onye nwe na anọghị nso ọ maghị onye ọhụụ ya o nwerela ọgụ ihe gaji ịmụ nwa nwanyị ajọ nwunye ya ajọ ọ bịara akọrọ m sọrị brọda onye ọbụla na-ebe ihe ọjọọ ọbụla na ngozi na-adịrị ka ha na-abụ ndị niile mere gịnị na-eme ezigbo omume na anwụ na a na-ezu ike n'ọrụ ha na-esokwa ha iwu dibịa ebe a edewe tom agwago na ibu na Chineke obi ọjọọ ebe ọhụrụ ọrụ ojuru chọọchị onwe ebe ọzọ ife dị ọrụ gị ọ na ijuru chọọchị ị na-aga mana sọmbọdụ na ebe a gba ọsọ dị gị mgbe na-ahụ ụzọ maka otu ụbọchị ị ga na-ele anya etu a mana ịma na-ahụ ihe ị ga na-ele anya etu a ọdụ dị n'ahụ ụzọ mana ịbịa n'obodo niile enwere ike asụ na omenala gị ịba tangod ama une onwe ka nwere asụkarị iduka mee nwa nkuku n'ime na-awụsị ya ọchịchị onwere onwere ka a na-awụsị ụmụ iriri ọjị na ọha ose ọnwụkwa ndụ sọsọ Jizọs pụrụ inye gị ndụ bụrụ onye nyere ndụ sọsọ Jizọs pụrụ ịkpọgote gị n'eluigwe sọsọ Jizọs pụrụ inye gị ashọransị onwe onye ọzọ na-enye ashọransị ọ bụrụ eju Kraịst bụ nwa ọ ga-ajụ gị n'eluigwe maka ọ sị ọ bụrụ ga-eme gị ihe ikwupụta m n'ụwa ọ ga-emebe onwe m ihe ikwupụta gị na alaeze nke Chineke ka ihere gị gara ime Jizọs n'aha Jizọs a sị ka ihe sọmbọrị ghara ime Jizọs ebe a gịnị ga-eme ka ihe Jizọs mere mgbe ị kotere akpa okuku nke ị na-eme iji ọ bụrụ ime Kraịst onye nọ ebe a gbaa mbọ nwee Jizọs gọrọ ndị dị ndụ ndị na ndụ a ka ị ga-enweta Kraịst hapa ihe ọmụ na anyị na-eme n'ọnọdụ omenala ma egwu obere oke ka anyị gụọ last biko ka anyị gụọ Colossians chapter 3 ka anyị tegere from verse 1 ebe a ka anyị ga-adị kọta na nganga niile na-eme n'ime obodo ọ gaghịkwa enyere gị aka Colossians chapter 3 from 1 Colossians chapter 3 from 1 Praise the Lord. Hallelujah. Ya mere ọ bụrụ na unu soro Kraịst anyị bilikọ na-achọnụ ihe dị n'elu ihe dị ebe Kraịst ihe dị ebe n'elu ọsọ ịchọ ihe dị ebe n'elu omenala kwalụ ebe ka ọdịnala oke omenala dị n'ala mana ọsọ anyị megide anyị chọọ nke ndị n'elu na-achọnụ ihe dị n'elu ebe Kraịst anyị nọ na-anọdụ n'aka nri Chineke tụkwasịnụ uche unu n'ihe dị n'elu
ọbụghị n'ihe dị n'elu ụwa. God bless you, mommy. Ọmụ kwuru ya. Ike ọma ọgwụ gị na ọha enweta okwu a. Bye na mgbe ebe agụpụta m ihe dị na Baịbụl. Dọch ya ekozi ọgwụ ọga na Baịbụl. Hit back. Ogbara nga maka onye ọbụla tụrụ bọọlụ n'ahụ aja. Gịnị ka ọ ya eme? Ọ lapụtere ebe ahụ ya nwa. Hallelujah. Ya mere, brother, sister, Chineke sị anyị ka anyị chọwaza ihe na-eme n'elu. Ma ọ bụ na Isu Kraịst wee dịrị kọ. Nke bụ na onye echegharị akabili ihe kwa. Onye na-eme omenala n'ebe a, ike abili ihe kwa. Onye na-eti mmanwụ n'ebe a, ike abili ihe kwa. Onye na-eme arụsị n'ebe a, ike abili ihe kwa. Nara Jizọs na ọ dịrị gị mma. Ka Chineke nyere anyị aka n'obere okwu a. N'ebe na Jizọs Kraịst onye nwe anyị. Praise the Lord. Hallelujah. Ka anyị kpere Chineke. Anyị anụgo okwu a nke na-agbanwe ndụ mmadụ. Ị chọrọ udo? Ezi udo. Wee ka Jizọs bata n'ime ndụ gị. Tụgharịa uche site n'okwu anyị nụkwuru nke dara ugbu a. Ị chọrọ ịchụ ihe dị n'elu ka ọ bụ ihe dị n'ala? Mata na otu ụbọchị opi ike ga-ada. Olee ebe ị ga-aga? Ọ bụ dị ka ị na-ekpe ekpere a na-enwe mkpebi n'ime ala obi gị, achọrọ gị soro wee kpee ekpere a. Onye nwe m Jizọs, ana m ekele gị na-etute gị n'aka dịka onye nwe m na onye nzọpụta m. Bido taa, arịọ gị ka m bụrụ onye amụ nwere ọzọ. Tinye mmụọ nsọ dị n'ime m nke na-eme mmadụ ịbụ nwa Chineke, ka m wee bụrụ nwa gị. Mmụọ ọjọọ ọbụla bibie mmụọ ahụ n'ime ndụ m n'akụkụ m. Kagbuo aha m akwụkwọ nke ọkụ ala mmụọ ahụ ma debata aha m n'akwụkwọ nke ndụ ahụ. Anyị ekpee n'aha Jizọs. Onye nwe anyị, dịka ndị sitegwuru n'ala n'obi ha wee nwee nkwupụta nke okwukwe a, isi na mmụọ nsọ n'onwe ya na-agbara mmụọ anyị ama na anyị bụ ụmụ gị. Anyị na-arịọ ka mmụọ nsọ dị gbara ha ama na ha bụrụkwa ụmụ gị n'aha Jizọs. Ka ha nwee nkwuwa okwu na ha bụrụkwa nwa gị. Zute ha n'ụtụtụ, zute ha n'ehihie, zute ha n'ebe nzuzo. Ka mmụọ nsọ nke ọnụnụ ọkụ n'obi dị n'ime ha, ka ha wee chọọ gị n'ozuzu oke ma zutekwa gị n'aha Jizọs. Praise the Lord. Anyị ga-ekpere ndị family ekpere ugbu a. Anyị ekpere family ekpere ka anyị na-akpọ the family ka ha pụta n'okwu ka anyị kpere. Walking power in the blood of the Lamb. There is power, wonder walking power in there is power, wonder walking power in the blood of the Lamb. There is power, wonder working power in the precious blood of the Lamb. Amen. Amen. Ekpere anyị na-ekpe awụrụ ọnụ na nna anyị nwụchuru ọnwụ. Onye nọ ndebe ma 78 years. Ọ gbalịsiri ike. Ọ nwetago mmezi mana ọ kwesịrị inwe mmezi gbago na-anọghị ihe nna unu nọrọ na ihe ọgụ unu nọrọ n'aha Jizọs. Mara na nna unu emeteghe, unu ejidelekwa ya aka. Ebe nna unu si mee nke ọma, jide n'aka chi mmechi. Were ezi ndụmọdụ nke ọ tọgbọrọ unu wee mere ihe, eleghanakwa ya gịnị anya. Eleghanakwa ndụmọdụ ahụ gịnị anya. Ọ ga-abara ụmụ gị. Praise the Lord. Hallelujah. Ka anyị kpere Chineke. In the name of Jesus. Amen.
Chineke anyị na-ekele gị n'isi ezinụlọ nwanne anyị nwoke, na-ekelekwa gị n'isi ndị ọgọ Jehova, n'ihi na ị mere ọnwụpịaghị anya, ị mere ka o nwekwa osisi nke guzobara afọ asị n'ọrụ onye dị otu a. Ekele dịrị gị n'aha Jizọs. Anyị na-ebufe ugbu a na-emegide ka ha rapụ mmụọ ọbụla na chi ọbụla imegide unu. Anyị ebibi ike ahụ sị na ọ gaghị ebusoro n'aha Jizọs. Ọ dịghịkwa onye ga-eji iru nna unu wee buso unu agha in the name of Jesus. That bridge unu na-arịghị acrossing, unu ga-across ya in the name of Jesus. Yes. Onye si na ya bụ di nwaanyị ajadu ka ọ malite ịbụ di gị, ka ọ malite ịbụ di gị, ka ọ malite ịbụ di gị. Ile anya n'aka ekpe ị ga-ahụ Jizọs, ile anya n'aka nri ị ga-ahụ Jizọs. Mgbe ihe isi ike na-azụ, Jizọs nọ n'ebe ahụ. N'iru gị, Jizọs onye mmeri nọ ebe ahụ. Nke ị ga-eji wee ebe akwa arịrị, mmegbu ọbụla ka ị ga-eji wee ebe akwa arịrị, anyị si na ị gaghị ezute, ị gaghị ahụ ya in the name of Jesus. Nkọcha agaghị esoro gị, ọ gaghị esoro ụmụ gị, kama ha ga-enwe ndị ga na-agba, ha ga-enwe ndị Jehova gị onye na-ahụ n'ihe na-ahụ. Anyị na-ekwubi okwu sị na ụzọ a agaghị eji. You prosper them. You increase their income. You increase the fruit of their womb. In the name of Jesus. Dịka esogoro nna ha n'ala, ọ na-agba ka o ji tinye ji n'ala, o retọ wepụta ji ọfụ. Onye nwanyị si na ihe ọhụụ ga-ewere ọnọdụ na ngwuru a n'aha Jizọs. Ka Jehova bụrụ onye inye aka ehihie na abalị na mgbe niile, ka mmadụ ọbụla nwere agịrị si n'okpuru anyanwụ a ka ọ ghara iwuropụ unu, ka ọ ghara ibibi unu in the name of Jesus. Anyị wee were ọbara Jesus Christ wee na-eme nwusi ike nke ọta ebe mgbaba nke ihe mmegide na-adịghị, ka ọ guzosie ike n'ime ndụ unu n'aha Jizọs. Ka aha Jehova bụrụ ihe ga-eji mara unu in the name of Jesus. Ilete nna anyị ma ọ na-arịa ma kịta ha na-akwa ya ego niile ha tụrụ. Father, we pray that from today, before 1 year today, times 10 of what they have spent in the name of Jesus. Oh, my brother, we have my brother Jesus. Jesus Christ. Amen. Amen. Anyị ekwubi okwu na ọ bụrụ na nna anyị gbara ọsọ ya nke ọma na mgbe obi ike ga-ada, ọ dịghị ihe mgbochi ga-egbochi ya ikwu. Jehova ọ ga-emara ya ma anyị ekwubi okwu doo ile nke anụ arụ wee ruo mgbe otu ike ahụ ga-ada, o wee napụta gị dịka anyị kwubiri okwu a. Ọ dịghị onye ga-ekpere aja niile a wee gaa ime anything. Anybody close to that, thunder that person to ashes in the name of Jesus Christ. Amen. Thank you, Jesus. Thank you, Lord. Yes, Lord. Now, Jesus. Amen. Praise the Lord. Hallelujah. Amen. Praise the Lord. Pastor, nyane ano n'Enugu.
ga-apụta ugbu a na nwa nkenke mgbe wee nye testimony ka Chineke gozie dịka ọ na-abịa n'aha Jizọs. Ekele n'aha Jizọs. Lord, eziokwu ọ dịghị izi, ọ dịghị ọrụ izi instant. Ọ dị ka ebe a sị mmadụ bịa kọwapụta ihe banyere nna ya ọ hụrụ n'anya. Ọnọdụ m nọ kịta, anyị ga-ahụta onwe anyị dịka nebọ na na-ege ntị. Anyị ga-ahụta onwe anyị ọnọdụ dịka nebọ n'ebe anyị bi. Sọsọ anyị na ha bi na the compound. Even our parents are available, but ọnọdụ dịka father to all of us. But o si were ezinụlọ ya ka o si were ezinụlọ. I'm telling you the truth. I'm not in a position to always say the truth. The person lie on stage or say, or now about the whole congregation now, more can never about job matter. Open all the time, we say it here, or not even like that. We miss him. Only fear of God that all the challenging. Only fear of the Lord. And when it's still not a particular church that's seen on a guy. It's no years old. Church Chineke and nothing. Principle Yabuna, he so much believed that now man was the problem of man. So I believe that mission here on earth is to correct the ways of man and lead man to Christ, unto the Lord. So then when we came in, the person is the being like with Christ. For the glory of God, he believed it. At a point, he now began to give his life to Christ. Gradually, until they were sick. He said that some sickness can make us to Christ. That's all water, all love from God so much, honestly speaking. All of God. And apart from that, I can hear Zunono. Oh my case, Chico. Or that book, or that like he had a Western man. The whole street. Now we only been to go on a delete. The Bible said that cleanness is next to holiness. The president, Papa. Everybody needs here so much. Then at the end, even our neighbors, my of man. At the time, he now gave his life to Christ. Even in the hospital, or they only about what happened that man believe. You can never believe that what happened that very day. When I live here, I don't know where I saw them one. La where the Colena is Onega is UK. The Colena shout a big amen. Honestly, but I think for that fear of the Lord, we have lived so many places. Where many levels. Jesus. Get our vote of thanks from the family. Otu onye ezinụlọ bịa especially the pastors, the
the message I received this morning. Because one thing you need to understand, any problem never a solution. So as for me, I believe that the solution to every subject will be most important. How do you receive that message? So on behalf of all the members of IKEH families, I'm making and I wish you all safe journey to your various places in Naba. Pastor Dave, hallelujah. I am a closing prayer. Oye biazia ala pioji akwamozu ebido. Glory must be to my God. Oh glory must be to my God. For he is worthy of my praise. No man on earth should give glory to himself. All glory must be to my God. Let us open our mouth and begin to appreciate the Lord because he is good. Father, we give you all the praise, we give you all the glory, we give you all the thanks, appreciation. May honor, adoration, power, and majesty be ascribed unto your mighty name in the mighty name of Jesus. Lord, we thank you for this moment because you are glorious in this place. Father, we thank you for your presence that has led us successfully in this segment in the mighty name of Jesus. Amen. Lord, we are not taking it for granted because you, God, who started with us and you are ending with us in the mighty name of Jesus. In the mighty hand, and we believe that you grant us success in the mighty name of Jesus. Amen. As we are going back to our various destinations, we shall go back safely and sound in the mighty name of Jesus. Amen. We thank you, Lord, for all that you have done. Thank you, Jesus, because you have answered. Amen. We thank you in advance for answered prayers. For in the mighty name of Jesus we pray. Amen. Father, we are confident that as we are praying according to you, and it will remain permanent in our life in the mighty name of Jesus. Amen. Amen. May we share the grace of God together. May the grace of our Lord Jesus Christ, the love of God, and the sweet fellowship of the Holy Spirit be with us now and forevermore. Amen. And surely his goodness and mercy shall follow us all the days of our life. We shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Praise the Lord. Hallelujah. Amen. Good morning. Chief Ogun, I know for those. That will dog that will more fat. One in Maka here, jam a day level. Auntie thought she can't, but I asked him to go to Kabia. There could you go for heaven. There could you go. I wouldn't hear you.
Amudo nwa bụ nke a. Akwa ji a ntara n'abalị wee nri. Aji a ịkwa ji a na-atakwa ya ihe anọ. Onye isi ekele m gị o biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma o gwara anyị ife jikọtara gị na ezinụlọ a na-eme mmemme taata onye a na-agbagide ọzọ mmadụ biko ana m asị unu ka ọ na-akasi unu obi chika unu hapụ ebe akwa dịka ndị na-enwere olileanya ịma na igwe niile na-aga n'ụzụ ọ ga-adị na mma o biko ka anyị na-ayọ Chineke ka o mere ezinụlọ a taata Chineke bụ onye trust. This family trust him since a long time, so we know him. We know that all the good. No, you are carrying one. We fly him and we love him. Now you are for peace, love. So, but that is what's in our mind, because he knows our heart and our problem. Then he will do it. Ekele m gị o biko anụwo m many people abụghị ezigbo ọtụtụ ama n'isi daadị anyị wee sị na ọ bụ ezigbo mmadụ ka njụ ọlụ gị mgbe ọ dị ndụ ọ bụ ezigbo mmadụ n'ezie onye a na-eji na one bed nwa bed family man nawa ndị ala n'elu president together ọ nwere problem ife ọ na-abalị nọ na WAKEKEEP ya ife ọ na-enwe ndị ọkada gbogbogbogbo really big men everywhere they see drinking, cooling. That is why you love Almighty and respect him. Ekele gị o afọrọ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asị ndị kwuru ji na ọ ga-adị na mma n'aha Jizọs wee na-ekpe ekpere na-asị na akwamozu anụnwa ga-adị ka aja konchu na ezinụlọ a unu mesịa mmemme anụ unu ga-afụ ihe dị iche na ezinụlọ a ife na-ekwere nghọtara ndụ unu na-ekwere nghọta unu ga-enweta ya n'oge a ekele m gị o amen ọ nwere afọ a na-etu gị etu ebe ka ọ dike Atlas Mountain ị gụbụ ụzọ ekele gị o wee na-asị jide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs ekele gị ekele m gị o biko mee ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma o mee ka anyị mara ife gbasara gị na ezinụlọ a na-eme akwamozu n'ụbọchị taata last year August. So yeah, Papa Mozia can for today. Because na show no sorry. Akasi you know bi. Se ka go no happy eba kwa de kan de woro na ere mana owo bo wo onye obula ji. Awore mo aziba ngore na owo to bade zibo awuba amanisi asi no bi ndi ofuma. We that's na job gana na kuro bia na ndola ha Jesus. Ka ị na-ayọ Chineke ka o mere ezinụlọ na-ata atụ na-eme mmemme ma unu mesịkwa mmemme a.
fine. Because as a human being, I not talk about Udo Kachademba, Emunanya. So, what is in on that? Things cannot go forward. So, I actually Maria. I can I'll go about firstborn. Actually, I'm first issue na WAKEKEEP. Okay. Yes. I want to have to open case of being a young one again. Think I ate a master on what I do. Okay. Just because my father is just a gentleman. A gentleman on my back. And as a gentleman, I like this, so I like it. No, I got you off more. So, when I say, well, no one them cause with the attitude of quietness and gentility from me. Okay, because such all the violence, so somebody admire you so much. So they are imitating that kind of lifestyle from me. Okay, I want prosperity in the family. I can go. After Mumbu, I see no news. Now, see the good number. Me and the boy, I'm off Macana. Now, but when I say if I'm food for my man, or we go time, I joke at what you know, magic imagine Jesus. Don't get you, Doctorato. Maples on a flyer, we won't know what now Jesus. I can go. I want to find it to get to. I don't actually know. I have a lot of names. I'm at school. Jones, Lucky Jones. Then, I don't know here. My relations, many my cousins, then I'm going to work and believe what I'm going to do. Don't say we're multiple names. I'm going to was like a legio. When I see you come, now see the coach Gigi, not getting a man Jesus. I can let you. Entirely. Can you video back and Makana? When good, there's man owner. Umwe Budojo make and do Blago, and Subuado by. So people Oblaga can know the preacher. I can go on the gum, thank you, my teacher. Okay, can now. I can never the honorable PG of Mbok Kingdom. PG are one for that. Only my PG leader and the pompous. I can't walk away, she rose on where I'm a pigeon kind of often. When you share I machine I enjoy that Russia politics. That is what is called peaches. Each canopy, one chiller, each canopy, one beer, each canopy. Oh, no, I don't have a video. Mabana who are sure. Maningwe, when you say video, nobody. You can't give a show, Washanashi, you with the video cheap, or no one out there. I make an end video man, I go boss. Make an one only preacher, DJ Noski. All our battle Budu, and when you somebody was asking me, don't worry, young man, do you need to blago? Today, but I'm also a man of the guy always make it. Yes, down woman, they go like I'm married. He wrote out so it is really 1 + 1 or 2 long, he 11. So the man, boy, I've been about me. I reckon one day, don't take what I'm going to put them, but I told what the one happened. So long, the mamma crying, I make it. It was good. But I can't relate to the right. Yeah, it's a paradise. I wouldn't cover some plan and sign the design because I make a balloon. Oh, yeah, we electricity in case you now remember. And we are watching. We may win. Any good match.
Let's go.
n'otu. Anyị ga-ewere n'ọnwụrụ anwụ ọgbọọsọ. Anyị ga-ewere n'ọnwụrụ anwụ ọgbọọsọ n'ọdịrọ mma. O so n'otu anyị ji bịara n'otu n'otu. O so n'otu anyị ji bịara n'otu n'otu. Ọ dị n'otu anyị ji wee bịa n'otu n'otu. Ọ bụrụ na ọ nọrọ ya n'abamụ, anyị ga-ekwere na ọ nwụrụ ọnwụ gbaba ọsọ na-adịrọ mma. Ọ so n'otu anyị ji bịara n'otu n'otu. Ọ so n'otu anyị ji bịara n'otu n'otu. Anyị ga-ewere na ọ nwụrụ anwụ gbaba ọsọ. Anyị ga-ewere na ọ nwụrụ anwụ gbaba ọsọ n'ọdịrọ mma. Ọ dị n'otu anyị ji wee bịa n'otu n'otu. Ọ dị n'otu anyị ji wee bịa n'ọdị n'otu. Ọ bụrụ na ọ nọrọ ya n'abamụ, anyị ga-egboro na ọ nwụrụ ọnwụ gbaba ọsọ n'ọdịrọ mma. Ọnụ na-ekwu na mmadụ bụrụ Chukwu, onye si na ya bụ chi, ya mekana ịbọchukwu Chukwu. Onye si na ya bụ chi, ya mekana ịbọchukwu Chukwu. International Honorable Engineer Yakeze.
go to the card. The church card 1,000, then you 2,000. Only if you go the card 1,000, you want to run over 1,000. If you go, how about if you go to Thank you very much, DJ Noski. Because I can be a put be zone on the Haba Tote. Haba Garbe, Haba Wine, and they have a actor of Nigeria, Garance, Nigeria, the person of Foyema, Mechi, Lumoloyema, Solomona, Solula Article, Solule, you walking, Solule, you wine, Makawaya, good in Medina, Yao being always a rack and a film bar. Only a little while off. I have a man of Balaf, Tapuna Chi. Yabacha will crack our son. Because every time I can be preacher, God bless you. He always surrounded up by people that I go there. I go. I have people sit down, now we're at you, Roger. But I'm there, have up from our Punobi kingdom. I can go to Hamilton. Stand. I go. Because table, Oche, my Oche, Gardun Baba, because Haba, Garbe, Haba, H plus H. Come on up before you balance the equation. That's the movie. I'm up there, or do something there. Because DJ can be the way to say thank you. Because I can't kill it. I don't foresee my muscle. I can go chairman. I'm from Nana, Unuzu, Kama, Kunis, Wapado, and he came.
wee sị ka ịgbagodo ọha na eze ka obi dị gị na mmemme a tata ihe na-eme ebe a. Nna eziokwu na anyị na-agba nwanne anyị uwe siri ike ọnwa anyị ka ọ bụ so ugbu ikpeazụ ka anyị na-akwanyere ya ka o butere anyị mana ọnwụ nwe ihe mmadụ na-anwụ anwụ ọkwa ebe mmadụ niile na-aga anyị na-asị anya ga iji ya nke ọma n'aha many people agbagwo ezigbo ama n'isi asị na ọ bụ ezigbo mmadụ so nsị ka njọ gị ka ọ bụ eziokwu. Thank you very much. Ezigbo mmadụ ka ọ ga-adị gị na mma mbụ unu gbawa bịa ihe niile n'otufu na mmemme a jọ ga-akwụghachi unu mmajikwu mmaji n'aha Jizọs. Ọwara afa na-etu gị etu mgbe eji agba atụ na mbọ gị ụbọchị na-ekene gị wee na-asị na akwamozu anụ a ga-ebutere unu ihe dị iche na ezinụlọ unu ịbụ ihe ọma n'aha Jizọs. Nke nọ ọ na-akanopi edere aha Chine ọnwụ ha lụọ aha ụlọ ka achọwa ka edere aha oje tupu maka ndị akpata n'ọgbọ o so na nkenke yi na-achị bụ enye ọsọ ọdụkọ na mba kwụ ọgọ nkọkọ late wisi Chibueze ike ọgọ nkọkọ ka ị bịara ya akwata akwa ife ọjọọ ife ọma ka ya akwara na mkpogbu anyị na-asị ụlọ nnọọ anyị na-asị ụmụ omere Chief Engineer Jimbaz Ogbefe n'Ọkanamba njem na nọmba izu nke eme ọbụla anyị na-anọ ma anyị ga-afụ na ngwongwo na ngwongwo ju n'ọgbọ ezinụlọ etinye azụ n'ofe anyị mara mmadụ erika mmadụ akarịka ihe onye mere anyị ji wee kwuo onye ọbụla bịara ka enyi oche ebe edere afịa biko na onye anọchikwa na nwanne ya Thank you. Because I never thought you could have done it for each let Mr. Wilson Chibueze. Oh, my talking back. Oh, my God, boy. Young man, Only my dog will be. Oh, don't go call wishing you can hear. Oh, I like to win the man, when you're with each other, when you're no matter. Nah, I can't have a go. I can't have what to my job of room by the people. Biko anyị chọrọ ịnabata ndị egwuachi ụmụaka ebe anyị from egwuachi biko anyị na-anabata ezinụlọ ndị be ụzọ igwe all the way from egwuachi ndị ahụ ụmụaka abamara ikwu nne ha onwe ka anyị si kpaa agwa ekwukwu mmemme DJ the prince DJ DJ.
DJ Diana, thank you very much. Biko ezigbo mmadụ ha ji biko kelekele ndị ikwu nne icha ụmụaka abịa ụmụaka abịa ọkwa ha bịara from Egwachi ha ịgwa ha na ọnwụ anwụrụ ihe n'urutere unu rie nne. Praise the Lord. Praise the Lord. Nigeria kwenu. Nigeria kwenu. Enugu State kwenu. Enugu State kwenu. Ojini bolo kwa mba. Oji kwenu. Oji nwere mmadụ. Oji kwenu. Ndị atọ ọdọ kwa ebe a. Achi kwenu. Achi kwezu ọnụ. Egwu achi kwenu. Anyị kelere ndị anyị bịara befa. Kelekwuo ezinụlọ ndị bọọlụ ahụ. Ihe mere mana o mejughị aka na o mejughịkwa ukwu maka na onye anyị kwe maka ya taa ọ nwụchuru anwụchu o kwesịrị nwụ ọṅụ ka eji akwụ ya ọ bụrụ ihe mwute. Ọtụtụ mmadụ maara ya aka ka mma ndị okenye nle ebe a nsogbu ihe a ndị ha na my mother mekọrọ ihe nwaara doo IKEH ọnwụ ọnya nwa ọnụ ọlọrọ ndụ tata ọ na-adị na-eme mana anyị siri ọnwụ sị na anyị ama hapụ ahịa egwu wee sị na ha ga-abịarịrị gasị ndị ihe mere sọrọ nwatị ala ka anyị bụ ebe a onye na-ekwu maka ya nwunye si na ike tọrọ nwaara doo direct ya wabụ ji ọkpara nwaara doo wada so ihe mere tata abụrụ oke ihe wajụ ihe kama ọ wee zi ihe bụrụ ihe ọma maka na ọ nwụchuru anwụchu and otinyekwere akara ajụ ihe ọ happy with that my uncle ezigbo ọnkụ ka ọ bụ eze ụmụnna ma ndị agbata obi mgbe o wutere ndị ọ mụrụ afọ ma nwoke ma nwaanyị ma ụmụnne ya n'ime afọ ha biko onye ọbụla bie ya na ya edibu ya akwaba ozu ha ka anyị bịara taa ka anyị witness ya na akwa ala ya and otu a ka ọ dị akwagbu ya. Praise the Lord. Biko, thank you. Biko anyị kene ndị Egwachi ndị be nwa ahụ dị ụmụaka abamadị bụ na onye nwaanyị gọziela anyị n'ụkwachi bụ mmaji n'ụsọ nọmba o. Biko unu mana sometimes ọ nwere onye nche ndị microphone ka okwu okwu ọ bụ na ọ chọbụrụ ikwu okwu mgbe
biko ka anyị na-agbagodo na si na-ekwu nwa obere nganga mee na nganga mee na nganga anyị mere nganga ya na-amago Chukwu family karịkwara okwu ego jụrụ ha so ka eme ha karịkwuru iche ọzọ Igbo nna Thailand ọ bụrụ na ị chọrọ ịbịa mụ a ga-abịakwa ha bụ na-eto ebuche nọ makana ihe isi ike na unu mere ka ji ka isi eme ihe anyị na-achị Chineke mbi n'eluigwe ọma kwuru isi wote ya bịa gwọọ mmaji kwuru mmaji unu mere nke a na-ahụ anya nke a na-ahụ anya unu mere shiri nne Chukwu okike ya gozie unu n'aha Jizọs so mgbe ụlọ m bịara anyị niile bụ nwanne n'ofu mbarakala ihe ọma na-emela bụ ụlọ na-emekwula be anyị so n'ọkụ na-emezuru anyị n'aha Jizọs Kraịst onye nwe anyị ụlọ eje
biko kọrọ na ọ dị aka maka o nwere ele anya n'ụlọ ya mara oji akpọ Jizọs biko ka anyị jee na-akpọkwa ego aka nwere igwe eji ebi ego akwụkwọ na nwere igwe eji ebi ego ma na ị ga-echenji gara maka echenji anyị na-ekere ọra na eze n'ụdị dị iche ọgba nkụ na-eyi ikpere ụlọ ọbụla wee si n'ike na ezigbo ezigbo mmadụ mana ọ bụrụ na emesịa na odogwu na-edokọ na mba ọdụkọla ya anya ọ nwere ihe mma abịa agwa ụka na-ekwughị na maikrofon maka nke ha na-aka adọ mkpa karịa nke ọzọ cheke ị na-achị igwe ya ọzọ ọdụkọ ime dị mana ị ga-abụ na chi igwe n'ụwa tupu ị hapụ ụwa ọdụkọ iji ha n'igwe tupu ị hapụ ụwa biko lụsị ofutere jiri na-alụ akụkọ mfe ewu ọrụ mba ntụgbọ ise ọ dịka ha pụta napụ ndị a 什么都bien。Hey,
Thank you. The two brothers go fight and back home, go man back away. We are to come here from Bamboo, the world. We don't know man won't get one outcome or one more. Child Bishop B. Now we only hack away here and then. Woman of that have you never something. Come on, I can't keep my cousin. I can't go back to this guy like this. You can have a girl about now. Do one. We don't know myself. Oh, no, we go send Garani. Well, which of them? Dog, I ain't alone. Dog, I ain't alone. Oh, God, what can I do? I ain't so Chibueze Henry. Olu Edolazo. I won't move with. Ọka. Malam. Here, my girl, she didn't. I think I can get up with them. Makala. A lot of them look back in shoe for the home. We go to you. Oh, my dear, that you done. Oh, I won't end up. I should have a little shoe, car, Undo, the younger Ulu Merai, Makalam, overall ball. I am Bataka, I marry her, but I learn here. I hold all I hold all but I make a picture of moving out of them. So that I am Tabia or Bosha, Uluma, maybe I love you. So I am pushing the line out where I'm going to win. CHIBUEZE, because I should look at those the change every cocoa. What change you have a mind? The change every cocoa. Engineer Sonny. Sonny, I must have known the job where you saw her as a pretty Shilaga. I must have about the case. I'm what I jar you know. I'm what I jar is step back home. A fire on a corn carpenter. One concrete, double lock, you may plastic, one pin, the wire up. Oh, yeah, the map one and the now. Walk up for shit now, eh? You know, but I didn't put it, she saw her as I can eat the wire. I can only preach and one marriage, Malo. The way you to the because I don't know what them will be I wait here and I said, but I'm not there for the day. But I don't know. I'm going to God bless you. Whatever we will be all for some also, it's on some so we might get it. So in my
makana ada kene mama na ene ha o buta na obodo ama ha sekuru ibe na yi slippers ga toilet kita ishi du buri ga shake ala ka ko ma 2000 bi ni kene do ma no no preach because you tell me one mo chi fi kwa mo pie o Rosabia handle driver di okimbo Manda mbata na upantu mocho Iko ni moto abona batolo ba no moto kuibu age yuzu here mwera titinyi ke bata ai pucha hani bu ani ne ni medipu ai pu na moto ni na park wanu chiri especially fine Agaboji, Nsewade, Agaboji, Nsewade, Agaboji, Nsewade, Apapa, so you watch, I want to walk out of the 74 or Hole, on Cow Holocaust, to wear back, but at the home, Mommy, what happened? How long was it?
ndị nwunye nọ n'ihu iji pụrụ ịkwụsị ha n'azụ akọdị ọkụ osumafọ obodo ebe la magotere ebe mana na steeti na-abịa biko pare ga ọ dị ọda sa biko sọpụ ma ewu a na-azụ ụlọ ozugbo ewu ebe azụ ụlọ ewu ebe a na-azụ ụlọ ozugbo jiri nwayọ kpụwa ewu a ewu a na-azụ ụlọ biko ndị enyi ndị nwunye m na ndị ikwu na ibe ọha so wee bịa ihe anyị bịara bụ ka isi ezinụlọ ndị be ewu isi n'ike na ndị bụ ọnara na ụmụ ọwụwụ na Obulago in general na ọnwụwụ isi n'ike wa anyị niile ka ọ nwụrụ ka anyị niile mee gịnị ka anyị niile ka n'oge a n'aha Jizọs wee na-asị ka unu kasie ka Chineke nara mkpụrụ obi ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you. Na-anabata ụlọ ndị be eze nta n'agbanyeghị ka ụbọchị isi doro ihe mkpọbi ụkwụ ndị otu ike mmegwere ụlọ ịmara ihe mee mgbe ihu ọtụtụ nwere ihe ndị ọ mere mana o nwere n'ọka ntụziaka Chukwu si doro ya mere anyị ji achị ụlọ niile nke na ka ihe esi edo ụlọ gba mbọ ka jike dịka ka isi kpere ekpere ngozi ala adọrọ anyị niile maka mgbe ọ dụrụ ndụbe ike eke ọnwụ ọ dụrụ ndụbe eze ntị mgbe ọ dụrụ ndụbe eze ntị ọ dụrụ ndụbe ike eke ọnwụ ọ dụkworo ọbụla adụ niile so ruru eje
I got no one lying school, join on ship. Lying school, so say him lying school to hear me, told me you land will put a people. Havana schools, when I join on tiger, leopard, lion, jaguar, busso, no, the Willamia. Hala come schools, and also life can have my anime schools to put more. Yanaka has a son, we can't have that. Also, Obiano call Uncle. The Superman also. Thank you very much. What are the call? You're highly welcome for my God bless you. And Chinico, you're highly welcome, my God bless you. This is one of the best. They are black, and they're going on.